na-achọ ikwu nne na ihe m na-ekwu mana unu ekwe ya na ihe nke unu na-achọ ikwu mee na ọ dịghọ mma ya na ebe ọ bụla unu na-akwara ikwu mee ihe unu na-achọ nsi na ọma mee ọ bụrụ na eme eze mana ndị bara amasị ome ncha ncha ya na otego nna gwu na ihe dị otu a kedu ka unu eji mekete unu agbawa mbọ si na unu eme ihe na iso na-eme Rukia, ọ bụrụ si na ọsọ ọrụ ka ndị bụ unu soro na-eme na mataniti anyị na-arụ Now that Izzy is away, shall I have a word with the elders and see whether I can get them to agree? I think it's a very good idea, if we can do it. Ebe nwoke mara m onye alụmana anabago a ga-atụ n'alụ ka anyị mata a ga-eme ka e were ụbazi anya